akwụkwọ, ndewonu ụmụ akwụkwọ, kedu otu unu mere? Mgbede ọma. Eji maka na anyị alọtachala ụlọ akwụkwọ, anyị gụkwara ọfụma taa. Ngwa wepụtazie nootu gị ka anyị gakwa n'ihu na mmụgharị ụfọdụ orubere ụmụaka. Anyị ekwuola site na nke mbụ ruo na nke atọ ụfọdụ orubere ụmụaka, ka anyị na-agakwa n'ihu na-amụgharị. Sape nootu gị. Nke anọ sị gị na ọ bụ orubere ụmụaka ọzọ, ọ bụ orubere ruru ụmụaka na ndị nne na nna ga-agba ezigbo mbọ ịhụ na nwatakịrị abanyeghị n'otu ọjọọ, ọkachasị n'oge ugbu a mgbe enwere ọtụtụ otu ọjọọ na ụlọ akwụkwọ sekọndịrị, mana praịmarị ọ bụ naanị na sekọndịrị. Chetakwa ihe anyị na-amụgharị bụ gịnị? Orubere na ọrụ ụmụaka. Ụfọdụ orubere ụmụaka ka anyị na-eleba anya ugbu a. Anyị ebidola na izuụka ndị gara aga kwuo ihe bụ orubere, kwuokwana ụfọdụ orubere ihe ruru ụmụaka, their rights, ihe ruru nwatakịrị na ga-enye ya. Anyị si n'otu n'ime ya bụ gịnị? Na ndị nne na nna ga-agba nnukwu mbọ ịhụ na nwatakịrị abanyeghị n'otu ọjọọ, n'agbanyeghị otu o si dịrị ha. Ha ga na-echekwa nwa ahụ, na-agbazi ya olu. Ọzọ bụ na ọ bụkwa ihe ruru nwatakịrị inye ha na ịkwanyere ha ugwu dịrị ha. Ọ bụghị naanị okenye ka na-akwanyere ugwu, nwatakịrị nwekwa ugwu ke ya. Ya mere ọ bụ ruru nwatakịrị ahụ na a ga-akwanyere ya ugwu ruru ya. Nke ọzọ bụ nke isii, ọ bụ orubere ụmụaka ịhụ na ọ bụ orubere ụmụaka na ndị nne na nna ga-ahụ na ha na-adị ọcha. Nwatakịrị agaghị na-adị unyi na-adị agha. Ọ pụta n'ama a na-ajụ kedu onye bụ nne nwatakịrị a. Ọ bụ ihe ruru nwatakịrị a na gịnị a ga-eme ya dị ọcha. Ọ bụkwa oruru nwatakịrị na nwatakịrị agaghị agba ọtọ, na a ga-azụnye ya efe akwa o ji ekpuchi ahụ, n'agbanyeghị na ụfọdụ ụmụaka ugbu a azụtacha efe ahụ, ha ga wegara ya onye dụadụa akwalata ya dịzie otu ahụ ha chọrọ ka ọ dị, ọ dịchaghị mma. Ọ bụkwa ruru nwatakịrị na kachasị ụmụ nwanyị na-agaghị akwanye ya ka ọ gaa lụọ di n'oge. Ịhụla n'oge anyị nọ, mgbe ụfọdụ ya dịka na-amanye ụmụaka ụmụ nwanyị ka ha gaa lụọ di ọsịsọ. Mba, ọ bụ ihe ruru nwatakịrị na agaghị amanye ya ka ọ gaa lụọ di ọsịsọ. Oruru ọzọ dịrị nwatakịrị bụ nke nne na nna ga-enye ya bụ gịnị? A ga-ejisi ike ime ka nwatakịrị agaghị na-ebugharị ahịa n'okporo ụzọ oge o kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Ya bụrụ na ọ na-ere pure water, ọ na-ere mmiri, ọ na-ere mmanya mineral na-agagharị. Mba, ọ bụ oruru ya na ekwesịghị izi ụdị ozi a mgbe ahụ, maka na enwe ike ofu ihe eme ya mgbe ahụ o kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Ọzọ bụkwa gịnị? Ọ bụ oruru duru nwatakịrị na gịnị? Agaghị eduru ụmụaka dunye ndị ga-eji ha mere ohu, child trafficking. Ọ bụ ihe ruru ụmụaka, agaghị eji ha dunye ndị ga-eji ha mere ohu. Nke ikpeazụ anyị ga-eleba anya bụ na ọ bụ ihe ruru nwatakịrị na agaghị eji ya tụọ mgbere. Agaghị eji ya tụọ mgbere. Ọ bụ ihe ndị a bụ ihe ruru nwatakịrị. Ama m na onye nkụzi akụziele, ọ nọkwanụ na nootu ahụ iji n'aka. Kaba ahụ na-esonye anyị, na-esonyere anyị. Asụsụ Igbo ga na-agara gị were were. Anyị bịa n'izu ụka ọzọ ka anyị leba anya oke na ọrụ dịrị ụmụ akwụkwọ. Ya gazie. Aka m bụkwa Odoziakụ Elizabeth Kenneth Anụmọgụ, dị na-esonyere anyị, dị na-ekesa ihe onyonyo a ka ụmụ akwụkwọ ndị ọzọ nwekwana ike esonyere anyị. Ya gazie. Igbo amaka, Igbo ga-adị. Ndewonu.